Daalụkwanụ. Kee ka unu mee? Unu nee anya n'ife edemede a nọ n'ihu anyị. Ife a bụ ife edemede otu nwanne anyị detere anyị. And I quote, "I went to Afa and was told to bath that I will be moving forward. Meanwhile, I don do so many rituals this year, last year, and still nothing dey sup." Ụmụnne m, ọ na-awụkwanụ nkịta nyala akpa nsị agwụ n'ọfịa. Unu nee anya, ọtụtụ n'ime anyị na-amagharị n'ụbọchị taa etufuchago ife bara uru n'ime ndụ ha. Ee, unu nụrụ m ife m kwuru ọfụma. Asị m na ọtụtụ n'ime anyị etufuchago ife bara uru n'ime ndụ ha, maka ebe ha ga na-amagharị chom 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 ka oke na-amagharị n'ime ọfịa, fa ama mmarọzi mgbe eji wee nalụkwuo fa nke fa ji wee bịa ụwa. A na-ekwu okwu, onye ọbụla fie aka na abụọ n'anya, maka na oke soro ngwere maa mmiri, ọkọ ngwere ọ ga-akọkwa oke. A ga na-eme ife na onye ọzọ na-eme, mee ife na ya bụ ife ahụ do gị mma n'ahụ, duchi gị mma n'ahụ. Enezina mmadụ anya were eme, maka na ị na-enejere onye ọzọ anya were na-eme, ịmala ka onye ahụ si kwado, ịmala ebe onye ahụ bidoro na ebe o jedebe. Nwanne m, nezie anya. Ọ bụrụ na ị so na ndị na-amagharị ijeru n'afọ, asị gị jee saa ahụ, kedu ụdị ahụ ọ ga-abụ ịsacha ọ karịago na ya chi gị gị na ya so wee bịa ụwa? Ikekwe eri onye detere ife a amala onye bụ chie, ọmalụ onye bịarịa ụwa, ọmalụ ndị ichie be nne ya, ọmalụ ndị mmirie, ọmalụ ụmụada. Ikekwe eri na ngwurube nne ya akpụbeli alụ otu ahụ maọbụ ahụ na-abụ na ịtọ gara aga. Ọ na-amagharị na-achọ ebe ọ ga-asa ahụ. Ebe ọbụla akụrụ ekwe ritual, ọ gbagaga mee. Nke ọbụla asị isi mee, ọ gbagaga mee. Asịsị sinye nke a n'ọkụ, ọ gbagaga mee. Geenụ ntị, ụmụnne anyị. Ọdịnala a na-ekwu okwu ya abụrọkwa na amansi. Ọdịnala a na-ekwu okwu ya abụrụ ịgwọ ọgwụ. Ọdịnala a na-ekwu okwu ya abụrọ nke mpako. Onye obi ọkụ anaghị emenwu ọdịnala. Onye obi ọkụ anaghị emenwu ife dị na mmụọ. Geenụ ntị ka m gwa unu, ụmụnne m, onye na-enweghị ndidi ama mmenwu ọdịnala. Ọdịnala dị iche karịa na ebe amansi nọ. Ọdịnala dị iche n'ebe ịgwọ ọgwụ nọ. Asịkwa m na ịgwọ ọgwụ adị ọkwa, ife niile dị daba nda daba m. Mana ụmụnne m, biko nụ, kaba ahụ, maka na a na-ekwu ritual a, ritual a, ritual a, ife a bụkwanụ n'ọnụ oyibo. Ritual dị n'ụdị n'ụdị. Ma kaba ahụ, tupu ị na-eme ritual, ka ị marụ ritual nke ị na-eme, malụ mmụọ bụ ya bụ ritual, eje malụ mmụọ na-eso ya bụ ritual, malụ mmụọ nke ị ga-abụ ịtụnye jebe ejebe adị mma na ba na ba adị mma. Ụmụnne anyị, biko nụ, ka anyị sakene na anya na ana ifuru ọfụ ife onye a na-ekwu. A na-akọwala ụmụnne anyị na ọ bụrọ mmadụ niile ka ritual dị aṅaa dị aṅaa na-arụ ụlọ ọrụ fama nkwete. Jekeneli ka ị jụọ ese, malụ ụdị mmụọ gị na ya na-abọghị, malụ na mmụọ gị na ya na-abọghị ọ na-anabatakwa ya bụ ụdị ritual a ị chọrọ ime. Ee, ebe niile ọ na-afịọ, ịpụta n'iru akwụkwọ ritual ọ na-afịọ, ijee n'elu jee na ala ọ na-afịọ ritual, ritual. Ụmụnne, nke anyị nezike enu na anya ọfụma, ka anyị jekeneli chukwari mmụọ dị na ana be nna anyị. Jee na be nna gị, jee ikwu nne gị, jee chukwuo mmụọ gị na ya wi, jee mee agwụ ka gị na ya soro dị na mma, jee dozie onye ụwa gị ka gị na ya dị na mma. Si hapụgoduli ritual anyị na-eme. Ịjụ ya ritual i mere kịta, ọ sị gị nọọ ritual for success, mana mmụọ gị na ya wi kwesịrị ibutelu gị ya bụ success, ị mara ya, ya bụ mmụọ amala chi gị nyere gị iji bịa ụwa. Kedu ife merụ na ọ da alụ ọrụ iji achọwa gị ya bụ ritual nke ị ga-eme? Ụmụnne m, ya bụ ga-eberukwananụ na mgbawu. Ee, onye gbawakwa onye agha na nwanne ya. Mana a sịkwa ma anyị bụ ụmụafọ Igbo, ka anyị nezie anya ọfụma. Ọgụnụ na-afịọ ife a, bikonu, ka anyị nezie anya ọfụma, ka anyị wetuo anya ana na ife na-emekwana anyị bụ ụmụafọ Igbo bụ na anyị anaghị enwe ndidi, anyị anaghị ajụ ajụjụ. Anyị fụghakwa na onye a mere, ngwa ngwa anyị agbapụ ya ọsọ je na-eme na onye eni mere. Ịma mmazi ka onye ahụ si kwado, ịmarọ ka onye ahụ si eje, ịmarọ ka o si anaba. Ee, isori eje na-eme, imekatazie ọghọọ gị afịa. Ikekwe ka imekatazielu, ịtụfukwuziarị nke anwa enyere gị iji wee bịa ụwa. Ọ bụrụ ya na ife akarịa. Ụmụnne anyị, biko nụ, ritual abụrọ for onye ọbụla. Ifuru onye a kịta, onye a kịta nọzi n'ọgbara Igbo gharị, nke ndị oyibo na-akpọ confusion. Confusion ejigo ya isi. Ọ mara ebe ọ ga-ebido, ọ mara ebe ọ ga-ajude, ọ ga-ejedebe. Ee, ka anyị tinyekere na anyị fie aka na abụ n'anya tupu aka mmadụ aghọọ ife ọzọ n'ofe. Ka nka jedebegodo ebe a, maka na mbọsị a na-adụ nwa nwelu nne ọdụ ka nke na-enweghị nne na a na-amụta ife. Ka nka kwụsịgodo na ebe a. Ndewo na ụmụafọ Igbo, jisie n'ike.